This is nice. Very nice.
No, don't worry. I can Papa to tell you na Jerusalem. Then I met to say na Capernaum. Wonderful. Ekele dịrị Chineke onye gọziela Afugiri ndị o ji alụ ọlụ ndị o ji agara onwe ya ozi ndị o ji erite onwe ya mkpụrụ obi ọ bụghị n'ike aka ọ bụghị m ụjọ onwe m ọbara ya ọ bụghị m ụjọ onwe m ọbara ya bụghị m ụjọ onwe m ọbara ya I'm noticing that they are from different villages from our home. Hallelujah. From Afugiri. Oh, glory must be to the Lord. So, inside the village in Kolekishi. Inside the village in Kolekishi. How many villages? Yes, we have 11 villages. Okay, Kweshara Moha. I Okay, what's a rush in August meeting? Or do you try one day organize the August meeting? Yes, I love people. They are coming. And honestly, then I think by 10. Okay. The so you have to video me. I'm just interviewing them one day. Just one. If she's still on each the man sitting down.
Jesus Christ. ha na-eme Ka taa anyị niile otu obi n'otu si nwoke dịrị amara gị ije. maka ihe ha Ka ọ na-eme ga-abụ na taa mgbe na ikpeazụ. ihe metara na A ihe ga-ebulikwa aha na-emeta naanị gị gị elu ma anyị chọrọ sọpụrụ. ịgwa Na Jesus Christ bụ onye m nwe ga-eji anyị. nke ọ bụla ị chọrọ ka m jiri Amen. Biko ka anyị kpọrọ na Jesus Christ biko m aka. ga-eme site English Akwụkwọ nsọ mere ka anyị mara Christ mkpo ya n'English God in me and I in the Father. m ga-eme Ọ ga-ekemere n'ụwa. Ikuku ọbụla nke ọbụla gị site n'otu ndị ebe a na-esite na alaeze nke Jehova anyị akagbuo ya. nsogbu adịrọ sa Biko ndị ndị Igbo sa Afugiri, nke aha gị ụmụ afọ Afugiri ji na-eme ọnụ anyị na-ahụ ka ha ka na-abata ebe in the anyị early mụtara guard. na kọmuniti Onye dị mbụ iche nne iche mmechi bịara introduce maka na-asị ọ bịala event High which Chief community ka ishi Eze Nwoke kọmuniti ka ole ka ishi National Prime Minister nke Autonomous Community. Onye ọzọ ya na ya so na-aga abụghị nwa nwa m nwa nwa m na-ada ebe anyị akpọ ya ọ na-aba ndị na-aba aba Chief Ugodi Okechukwu Ekeọba. Biko anyị na-asị unu abịala unu abịala n'ihi na ihe ọma nke Afugiri ọganihu nke Afugiri Okay, sir. ọ na-adị unu mma anyị si nwa ga akụ na-esiri unu n'aha Jizọs. ka a na-eme taa One so ọ dị day, otu obi si tọọ na one day, Ọgọst ha na-eme great and mighty things that will glorify the name of the Most High God Jehovah. Ọ ga-eme n'isi n'otu n'otu n'aha Jizọs. Biko, anyị akpaliela, anyị agala mee inspection of stand. And then God anyị mee ịza aha, ịza aha, anyị mara ka anyị na-esi na-eme ya. Awụ n'ezi nke ugbu a, anyị na-azazi ya n'autonomous. Okay, sir. So, sir, otu na ihe organize ihe ọ dị ihe ị chọrọ ịgwa ndị organizers ndị organizere the event na-ekele ha ebe ọ dị ukwuu n'ihi na ọ dịghị mfe ịchịkọta ndị mmadụ ụmụ nwaanyị siri ike na nchịkọta Ọ na-eme onye ọbụla bịara Afugiri, ụmụ nwaanyị niile azụ ya ọ na-enye testimony. ana m ekele Anyị amụtara otu ihe maọbụ nke ọzọ. making sure that this N'ụbọchị taa, event is a success. ihe kachasị mkpa na ndụ mmadụ Laga n'iru. ọ bụ mmụta, so ọ dị mmụta ihe ezi ihe, na-emeta gị chọrọ ka eme nkọwa ezi ihe. Ya mere, na-emeta gị chọrọ ndị ka isi eme anyị, the next time ha ga-ekwu ndị isi anyị n'ala Afugiri taa, I'm not in the mood ha mere organize ndị isi College of Education, Federal College of Education nke dị n'ala ahụ karịsịa na ofe eme ka ha bịa nye one or two lectures. cannot do the same thing. Ya mere biko ịla ịmụta ebe a taa mee ka o wuo ụlọ mmiri bụ ndụla ahụ ya tụọ n'ala. Yes, in this wonderful honor, unu ahụla na ya asịsa anyị okporo ihu na-abịa ha erute ha akụgbasa onwe ha otu ọ ga-adị mma karịsịa. Praise the living God. Otuto Jizọs na ndụ ebe o kwenyela eze. Praise, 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 praise the Lord. Worthy, worthy, worthy. Yeah, do you cut it? So what are you not doing? She's just cutting the video. I'm collected, so she's recording it. Our elegant President General, Mama, Mrs. Victoria Meribe. Na ọhụụ today, ndị eme gị we interview are maka from ihe the na-eme Federal taa. College of Education, Ofeme Ndị na-eme Ohoho. interview maka ihe na-eme taa. Okay. And the name Ohoho Ma nke abalị. Ohoho Horoza. Okay. And based on that, Ka ezire gị anyị mba community si bịa. ka Because anyị aghọtara bịa na n'ikwu na ibe ndị nọ na na ihe different gbasara skuul a. mmemme asaa ijikọta Ma ime tupu anyị aga ikwu nke a,
ọ ga-abụ ihe ziri ezi na a ga-akọwatara onye ọbụla maọbụ mmadụ niile n'ebe a ndị ọ bụ ndị mụ na ha so n'aha ha n'akarị m onye mbụ n'akarị m bụ onye a na-akpọ Chineke anyị onye nwere niile coordinator head of department onye nke ọzọ abụrụ ụbọchị taa ụbọchị ndị nne English department anyị na-eme mmemme Ọgọst meeting anyị na-eme every year mana Chineke mere ebere President General anyị akwa the first autonomous meeting ọ na-eme and o jiri anyị afọ na ụmụ anyị niile si n'ugwu na ndịda niile zukọta na mgba ka enwe ike dị akwa eruji mee autonomous anyị mee ka ọ bụrụ n'ite mee ume Afugiri anyị ka ọ na-erite na-aga n'ihu n'ihi Baịbụl si ega n'ugwu dị maka n'ịla azụ anyị Chineke onye mere ka anyị ndị abịala mmezu n'ụbọchị taa ya eruo otuto n'aha Jizọs anyị na-aga n'ihu Chineke ji ewuli anyị elu n'ime ihe niile a ga-esi ime Afugiri autonomous anyị na-ewula ha Chineke elu ọbụla President General ọ ga-adị n'ala ndị dị ndụ n'iji mmadụ Chineke na njem ya n'aha achọkwara ka emere ala ka tupu anyị metụpụ otu ahụ mbụ President General anyị nwetara anyị ọnọdụ n'ihi autonomous Afugiri ekwuba ụmụ nwoke nyere aka ụmụ anyị gbakọtara ukwu ha n'otu ka anyị kpebie ka anyị na-emezi autonomous ọ dị anyị mma n'ahụ ndị anyị ga-emere ya agawa n'aha Jizọs. After 3 years, you are inside another degree. Later, your PhD degree after 2 years, making it a total of 5 years. Ọbahuri na-echekwa na-eche mgbajambu nyere admission in a very far place. N'ihe anyị na-achọ n'Ukolu na ọnọdụ n'oke ala, ọnọdụ n'ala ọhụhụ. So ọnwụ unu ndị karacha ebe ha ga-aga gụọ akwụkwọ n'ọnọdụ dị elu na mahadum si ha na mahadum abịago n'ala ọhụhụ ha gbagharịtịla ihe ha na-achọ n'Ukolu na ọnọdụ na-aba anyị. So anyị na-agwa unu biko ka unu gwa ụmụ unu ọ eziokwu na signpost anyị nọba everywhere mana Federal College of Education nke nọ n'ala ọhụhụ ga-enye unu ihe ọwụwa unu chọrọ in character and in academics. With some character we did the academic. Because ụmụ unu ha gbagharịzina ihe ahụ ha na-aga ebe n'ọnọdụ n'ala anyị mama anyị akatacha ya mana ka m tinye ego abụọ nke dị otu a anyị legara anya n'obodo anyị dị iche iche ọtụtụ ụmụ anyị ndị nwere ka a na-ara ara ya mere future ha adịzikwa gị garanti ihe akwụkwọ n'ihe anyị wepụ ndị nne anyị ma ahụhụ anyị na-ata n'ịtụ ime anyị ma ahụhụ anyị na-ata n'ihe ize ndụ mgbe anyị na-aba na February anyị gacha njem ọnwa 9 ahụ mụọ ọnya gaa ụlọ ọgwụ ukwu n'ụlọ ọgwụ senta buru ọnụ mmiri ama anyị anwachi anyị n'isi ụmụ ihe ji na-eme ihe ahụ mgbe arthritis na agadi na ọbụ ikpere na aka ihe niile ike gwụrụ anyị ụmụ anyị ezuzo lekọta anyị anya ndị nne ya nwunye ka awụ ya ngwanụ mgbe ihe ahụ foundation ahụ bụ n'obi niile ahụ ịtụrụ anya ya na ọ ga-abịa na mmezu nwa gị ahụ ebigosi nwa ka a na-aṅụ aṅụ sewe ka a na-ese ese eleghị anya ọ naghị esi oyi
chai ọ dịrị mma otu ahụ o nwee ihe o jiri mekọta anyị mmadụ anọ nọ ebe a nọ ndị ọzọ nọchakwa ebe dị iche iche na-ala ọhụụ n'ụbọchị taa anyị wụ ndị ma amụghị anyị amụ n'ọhụhụ alụghị anyị alụ n'ọhụhụ anyị asị mba anụ mbụ na-aṅụ mmiri ọma n'eziokwu anyị nwere ụmụ akwụkwọ buru ibu n'ụlọ akwụkwọ anyị ahụ mana ọ bụcha ndị si mba ikwu anọ mba Imo steeti wuo ndị ka n'ọnụ ọgụgụ n'ụmụ akwụkwọ anyị nwere na ofe emebia anyị asị mba o ndị bekee si charity ọ na-ebizi na atụ na anyị ga-agbapụ ọsọ mee ngwa ka anyị mee ka ndị nne na nna anyị ọkacha mkpa ndị nne ekelere m Chineke ebe ọ dị ukwuu na abụm onye nne cha prezidenti iru ewepụla gị maka gịnị ebe ọ bụla ụmụ nwaanyị gbakọtara ụmụ nwaanyị zukọghala kwubi okwu a na-ahụ ihe dị iche ndị nne ọwụ ya ka ọwụ ya abịa n'ụlọ chọọchị ọgwụ mothers ka a na-ana aha ha ọwashi abịa n'ime obodo eme n'ọfụma ọgwụ ụmụ nwaanyị ọwashi anyị bịabedị n'ezinụlọ na ụmụaka n'uru ọwụ ha bụ uru ha wụọ nna mụrụ mana ka ha na-abaghị uru ya wụọ nne ana ohi ọ na-eche enu anyị ọkụ n'obi na ahụhụ anyị niile na afọ ime anyị niile ọ dịghị ka anyị na-ekwe ka ha fuo anyị ụkpọrọ onye mere eji bịa ebe a taa sị ka anyị gwa ụnụ gwa ụmụ ụnụ ndị ahụ ndị lekọtara na wayek lekọta jambụ na-eshizi jambụ na ha elekwala ọzọ ha bịawa na Ofele ha bịawa na Federal College of Education Ofele ya wụ a Federal College of Education Federal Institution ha bịawa ma ha elere jambụ ma ha eleghị jambụ anyị achọghị ịma a ga-enye ha admission and n'ime nke ahụ ha abịaghị ala inwe kredit anọ onye nwere na-eme SARS a ga-enye ya admission ọ bụrụ onye na-eme sayensị kredit ise a ga-enye ya admission and n'ike Chineke a ga-enye onye ahụ ezigbo mmụta dị iche a ga-enye onye ahụ ezigbo mmụta dị pụrụ iche nke ga-abụ onye gara na University of Lagos guzoro onye ahụ eguzoro kwụchi onye gara na UNN guzoro onye ahụ apụrụ chere onye gara na Uniport ma University of Ibadan ga-efe ala nna ya onye gara na Federal College of Education ofeme ọhụhụ gakwa efe ala nna ya elena isi gatara ahụhụ gawa na Sokoto ma ihe ị na-achọ na Sokoto nọ gị na Sokoto ọ bara uru naanị ego moto anyị ga-ewere nye ụmụ anyị ka ha were gbara gawa ọwụ Port Harcourt ọwụ Enugu ọwụ Lagos ọwụ Kaduna naanị ego moto ahụ ga-esoro nwa gị ahụ ije eriri n'ofe eme wiiki abụọ nke ọzọ dịkwa iche na-atọ ụtọ karịchaa ụgwọ akwụkwọ a na-agụ n'ofe eme nwe ofe nkụtụ ọwụwachi ego and again n'ike Chineke dede anyị ha ejizi ikechi emerike Chineke gosiri ala ọhụrụ n'inye anyị nwa dị otu ahụ ọ gbara mbọ ịhụ na o wetara ụmụ ọhụhụ ma ndị a mụrụ amụ ma ndị a lụrụ alụ na ahụhụ ka anyị jụọ anyị ma ndị na-akụzi ihe ma ndị na-anaghị akụzi ihe n'ihi nke ahụ ọnwa nwa ọhụhụ ọbụla nwetara admission na Federal College of Education ofeme ọhụhụ ọ nọ na safe hands ebe ọ na-ara ahụ anyị abata ọ bụrụ onye na-anaghị aghọta anyị ga-enyere ya aka hụ na ọ ghọtara ihe ahụ a na-akụziri ya ọrụgodo ịkpọrọ onye a skuulu gbasa gị kpọkọta jee ụta m na ugbu a amụrụ m n'Imo pụta na-alụ m n'ọhụhụ adị m hapi na alụrụ m n'ọhụhụ nna asịkwa na ụmụnne m da na-alụ n'ọhụhụ nke ọha na ihe ọma mere ha onye chọrọ iri uru ụwa ya kwere ka a lụọ ya n'ala ọhụhụ ha dị afọ ebe ụmụ m nwaanyị a na-alụ m alụma na-alụ ọhụrụ aga m ekwe ka ụmụ dibịa skuul n'ala ọhụụ ka ha bụ ime ha ọfụma mbanụ biko kpọtara na ụmụ dị ma ahụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ka ha bịawa ka nye ha admishọn n'ihu nke ahụ onye chọrọ inweta admishọn na Federal College of Education ofeme ọhụhụ ihe ahụ telefon nọmba admishọn ọfisa anyị ngwa onye chọrọ ịkọpịrị ya ya kọpịrị ya ọ bụ 070 660 200 5
Emmanuel Wokonna onye ọhụhụ ofeme n'inyere ya aka onye nwekwara ike ịkpọ nọmba nke a 080 30 880 578 080 30 880 578. Ugbu a onye bịara na skuul anyị ahụ a ga-enye ya admission ugbu a ya soro ibe ya mụwa ihe. To conclude our little talk, on behalf of my team, we want to specially thank our dear President General, Chief Mrs. Victoria Meribe. She is an exceptional mother. She is a visionary leader. She is empathetic. She is a mother indeed. Awunne nwere ugwu, nne ọnụ, ndị Afugiri Chineke gọziri ụlọ, inye ụlọ onye dịka Chief Mrs. Victoria Meribe as your President General. In my next word, Afugiri ga-alụ ka Chineke meziokwu n'aha Jizọs. Unemela olugi ogele. Nangi muteba zamzam kolade. Biko ayemena inspection of stands. Yana table. Biko ayina gatuiza. One sign zaraha. Ayigi were oji na hendo zogawa. Betupu maganiru. Mmemme nọ taa onye isi oche anyị ọ batala o werele oche ọ bụ nwa afọ Afugiri ọ kwanụ nwa m Chief Anugudi Okechukwu David Ekoba biko ka anyị kụtụrụ ya aka n'o anyị ga-enyetụ ya igwe ji na-ekwu okwu ya ekele ndị Afugiri kelekwara anyị ndị ome Afugiri ma ebe chairman sir Afugiri ma mmadụ wo ụmụ nwaanyị ma mmadụ wo unu abịala ana m asị ka onye nwaanyị gọzie anyị niile n'aha Jizọs. Thank you so much. Thank you, my able chairman. And Asikwam Kame Kurumara, the President General of Afugiri Federated Union, Okanoya, in the person of Elder Nkemakolam Ota, Ahayalariana Chi, Nkemakolam, Ndozi Chineke Akolam, Nkekwa Chineke Akolam, Ndozi Chineke Akolam ndị Afugiri. Nah, Jesus, because I'm not putting a good me. Abron Ebet Kamana Batala, Mama Peter Sigayano Sike, Ogishi Otumpekalukunodi, Yamane, Ndase Piti because Abron Ebiguta, he gave Ribajine Koku, see chairman. She's very, very tight. Ndị ome Afugiri ma mmanụ wo afọ mụrụ eze ma mmanụ ndị anyị kwụrụ aba ma mmanụ unu hụrụ ihe nwaanyị bụ n'ukwuru asị ọ dị oche ọ tebụrụ ya kpụrụ ịlụ dị n'ala ọhụrụ and otu na ọ bịa n'oche o sikọrọ obi bụ unu ụtọ na anụ n'ala ọhụrụ eji m ohere ala ahụ unu na-anabata amachi ama ahụ onye nke anyị ana m asịkwa obodo na-enwe ya okwu na-asị ike ofe ịbara kpọrọ anyị mgbe ekeghị a ga-akpọkwara gị n'aha Jizọs. Ebule m sị continue. Thank you, Elder. Biko dịka anyị na-esi na-eme dịka omenala anyị ga-aza aha anyị gaji ịza aha and anyị gaji ịza every autonomous community n'ebe a ndị villages nọ n'ime ya
unu ga-eme ka a mara n'ụlọ jim jim. Why not around? Then we sit down and now. No any improvement too. I can never find because I'm seeing I'll be on that way.
Aichi akwụọla. Okay. Akpọbila oke na. Okay. Aichi ngwanụ. Nja kọtụ ihe ahụ, enwe m batrị. All you need now, then we are waiting. We are waiting. Talk now. Oh, what? Anything? Okay. I didn't know I got a member of the Maram, the Hadia, or the Fire and the Shita. I didn't know. Mammy, I did tell you I had a time. Yes, I did tell you I had a time. I am. Chief, we are with you. Thank you. Oh, about the alarm. Onye nwe mmeri n'ụmara aha Jizọs. Onye nwe mmeri n'ụmara aha Jizọs. Naanị ihe na-ekwu Chineke. Biko anyị azaala aha ọ otu ọ dị ada otu o kwesịrị ka esi mee ya irute na anyị akpọwa aha ma akpọba aha gị bilie weli aka ọtọ mgbe a na-akpọ ndị ọzọ oku ekwela ka agabiga gị ọ bụ ya ka ọ bụghị ndị ome Afugiri biko anyị azaala aha dịka eletara ya anyị ga-asị ndị mere nke ha ọkwa n'iko onye ọbịa ọjị ya ka ihe o kwuru bịa ya mere biko ndị ọ dị n'ubu ha ndị ọ dị n'ubu biko
anyị na-atụ anya ọjị. She's worth more than diamond. She's worth more than silver. Special kind of woman. Oh yeah. Imamaya, boya. Ngozi Chukwukeya. She's a virtuous woman. Dịka anyị na-eche ka e wetara anyị ọjị, ọrịa m tụrụ ka anyị ghọta na biko ihe anyị na-eme taa, homecoming, August meeting homecoming. Ọ bụ mgbe anyị na-eji na-eleba anya ihe banyere obodo anyị, ihe banyere nchekwa obodo anyị, ihe banyere ịgbalite onwe anyị ume. Ọ bụghị nke eji na-ama aka onye kpakọrọ ibe ya na nkụ. No! Ọ ka anyị si eleta anya ka anyị mee improve in our health. N'obodo anyị ọganiru, anyị eme assess ourselves. Both anyị na-eme nke ọma, anyị na-aga n'iru, anyị na-ala azụ. Ọ debe anyị na-ala azụ, I am we can make some kind of check balancing. Here me people, membu I ne wata ndisi wata, ndi Aba, ndi Enugu, ndi Onitsha, ndi Sebedi teacher. But I know by next edition I get a greater number of participants. Mana dịka anyị na-ebe taa, anyị ga-eme karịa, anyị ga-agba ọbara dịka anyị nwere ike. Ana m asị biko onye ọbụla nọ nga ya ka jiri ume. Ala Afugiri ọ na-emepe ihe na mmụta otu ihe. Ala Afugiri, you are always proud to be a partaker in one thing or the other. Nke ga-ebuli ala anyị elu. Anyị anaghị achọ ndị na-akụta ya obi ala. Anyị na-atụkwa anya most of our men, the executives, ndị ga-anọpụta ya ebe a ka anyị gbaa ndụ obi anyị ume. Ana m ekele ndị nke bịara abịa. Ana m asị unu emeela. God bless you. God bless you. Every hand that is contributing positively to make a healing come as a category in Jesus. Everybody, our bid is waiting. Our chairman is waiting. Our people is waiting. I need to go there. I got a stand I have to have. I never do your money teacher. Until it's to no back of your tour. I never do your money teacher. You can't have a member tour. I never do your money teacher. You can't see by next edition. You have to improve. We are proud of you. We are proud of you. Local government area. I na secondary count na dageta. The community na dageta. You bla me head you abage. I see ka jiwo baba unu me. Council ward 8. For that local government. Ndiko. Ndị ọzọ ndị match pass unu ga na-ejike because our chair lady, our president, organization is set inye anyị ha opening remarks. I'm not here on my own. Okay, you're on the Facebook. Okay, so about it. No problem. Evangelist pastor. Benjamin.
kọ́mìrì sí mo kẹ̀lé ọmọ níbo nílé abọ́wọ́lá ọmọ níbo nílé abọ́wọ́lá ọmọ níbo nílé ọmọ níbo nílé ọmọ o níbo nílé ọmọ ọmọ níbo nílé ọmọ. Honorable Siva Wamba Ashama ni time local government here River State here Onoga Dremao Ekele dem Sweet Sisters Committee of Friends of Nigeria President Joyce Nwaka Ndomandem Chemono Ndomandoma Ijabamba Did come receive Okelegiwo Prince Larry Woluche Monomo Moko Wolu Mekelegi Oga Drejema Successful Men Committee of Friends of that country President Mr. Chima Usiebe Ndioma Ọnwa Felix Nwannem Ọnwa Felix Akawolutemiye Chairman Odowonyema Family Meeting Ndioma Ndiabamba Ekele Prince and Mrs. Oke Egumekele Ndioma Ndenjemono The Prince of Ezimba Committee Yaga Engineer Pepa Books Onoga Drema Ọmọ Níbo nílé Abawala o Ọmọ ní ọmọ àjọ àgàmọ̀ ọmọ Níbo nílé ọmọ Níbo nílé ọmọ o Níbo nílé ọmọ ọmọ Níbo nílé ọmọ Ekele m Chief Ndubisi ọmọ Managing Director BC Group of Companies Nigeria Limited Black Company one of Umuahia Black Company one of Ọga Adregema Mr. and Mrs. Geoffrey Waiwe Ọlọ́mọ mara mbọ́lú mẹ́tẹ̀lẹ̀ dúró Àfijọ́ Nyama Ndọ́mọdé Mbímọ́nù Ndọ́mọdé Níjàbàmbà Mr. Makiyo Ọlọ́gàdé Mawo Máìkà Alágbáyé Olúmẹ́tẹ̀lẹ̀ dúró Ekele rẹ̀ Mr. and Mrs. Chukwudie wọ́n sì pélé DP International Ọga Adregema wọn lẹ́nu. Ọmọ Níbo nílé Abawala o ọmọ nílé ọmọ ọmọ Níbo nílé ọmọ Níbo nílé ọmọ o Níbo nílé ọmọ ọmọ Níbo nílé ọmọ. Ebelebe bu olóyè gbolu gbogbo onwe o ọkọ mọ n'obodo láti máa dùdú ndọmọ ndị m ji mọnụ ndọmọ n'ịja ka mba ya. Ekele m High Chief Charles o ego ọnụ nwachi na-emere one of ụmụ ofu ọga ịga-mpegu autonomous community Managing Director Charles Photos and Videos Recording Studio Managing Director Our Holdings Nigeria Limited Dave Ọga Adregema o Chief Nanaye Machuko Igurube one of Fuma Walocha onye m ji aka mba kelele m ogogigo nna Chuko mmiri manụ ma Walocha nwanne m olu mekele dị ya mmiri ma ọnụ ga-adịrị mma anyị gawara kọchọrọ mmiri mma nwanyị ọma ọnwa Níbo nílé Abawala o ọkọ̀ wọn ní ọmọ jẹ́gẹ̀mọ́ ẹ̀ ọmọ Níbo nílé ọmọ Níbo nílé ọmọ Níbo nílé ọmọ wa ọmọ Níbo nílé ọmọ. His Royal Highness Eze Gochas Kano Okoye the number one of Afam Mmawo Aruchukwu Kingdom. Ọmọ Níbo nílé Abawala ọmọ Níbo nílé ọmọ ọmọ Níbo nílé ọmọ Níbo nílé ọmọ o Níbo nílé ọmọ ọmọ Níbo nílé ọmọ. Ekele rẹ̀
siri onye koko nyama mara bọọlụ mgbe ego ndọma ndị njem ụlọ Mr. Uchokito dị enye mma gwa onye mụlọ gadịrị mma dị enye mma gwa n'ọfụ Egboria ma Anambra State Chief Executive Officer at the London Nigeria Limited Mr. Francis Okito the Ochina Water One of Egboria ma Anambra State Chief Executive Officer Telecom Electronics Nigeria Limited Agadagama ọnwa onye bụchi onye otobo ọnwa onye bụchi nwe maka ọ bụ nwaka ibia wan na n'Owodukwu Chief Executive Officer Osborg Nigeria Limited a division of Osborg Farms Limited ndị ọma n'ije mọnụ ọnwa ndị Igbo niile ọnwa ndị Igbo niile ọnwa ndị Igbo niile ọnwa ọnwa ndị Igbo niile ọnwa ekele kelere m nwamasị Ijoma Oti Musa Rodis Oti nwanọ na Amụfia Nwuchukwu Local Government Area ịnọ USA na Ampego ọnwa ndị Igbo niile agbawala ọbụ ọnwa ndị ọma jagamba ọnwa ndị Igbo niile ọnwa ndị Igbo niile ọnwa ndị Igbo niile ọnwa ọnwa ndị Igbo niile ọnwa. Thank you very much. Biko ndị Afugiri onye isi anyị our mommy our great mother ya na ndị osomomi anyị na-aga ozi ana m akpọ ya ọchịchị ọ bụ igosi ka anyị niile na-eme ọ kpatala ọjị anyị gakwa n'iburu ya gaa n'iru to preaching Afugiri ya were ya gawa tu ndị anya nọ n'isi oche n'aha ndị Afugiri ndị ikom niile nọ ebe a biko na nkwanye ugwu our great president general Leoji our mommy and her esco ewetala gwa wekwere gaa n'ihu ndị gị na-anọ n'isi oche ebe a ka ije nabata. God bless you sir. Ndị Afugiri ma mmanụ ndị Afugiri ma mmanụ ana m anụ olu unu afọ mụrụ eze ma mmanụ wo achọrọ m ikele unu n'ebe ọ pụrụ iche ịma n'ala Igbo ha ọbụla ahụ ole eme ma ọjị afụta bụ mmemme ebidogo anyị anabatala ọbasi ibili elu initial anabatara m chairman ụka ji otu ụkwụ usoro mana ugbu a ọjị bịara ana m aga nabata chairman ka ọ bịa nọchi ike n'ihi na abụ n'ala Igbo this is the proper welcome ka a na-achọ ime ya mụ na ndị executive m nọ the assistant secretary Chief Obuja and then the PRO2 Lucky Adiole anyị na-anabata ọjị a na-asịkwanụ njem ịkpali ana m eji anabata chairman ana m hand over ọjị a ka iwere ya ịmara na anyị anabatala gị were ekwenye ya gawa njem ndewo ịmara ala Igbo ọjị na-aga njem ọwanyụ ama omenala ya eme ndị Hausa na-akụ ya akụ mana ọwanyụ nwa ahụ ndị la eji eme omenala ndewo ma preach ya nwụchiri ya dịkwara gala mma n'aha Jizọs. Afugiri ma mmaniwo ndị ome Afugiri ma mmaniwo anyị ahụla ọjị unu wetara ọ chafuru ihu otu unu si chafu afọla amụ ụmụ mara mma asị m ọ ga-edere anyị niile na mma n'aha Jizọs. Biko n'ikikere na nkwanye ugwu nyere m as the chairman of today's occasion ana m ewere ọjị a na-apagara our TPM Igbo Autonomous Community nọ here present dịka ndị eze anyị na-erutebe ana m asị High Chief Eze Nwoke lekwa ọjị ụmụ nwaanyị weta ụda ebute imele
ndị nne m mmanụ ndị nwunye m mmanụ ụmụnne m nwaanyị unu abịala anyị PG ekelele m gị chairman ekelele m gị ana m asị ọjị a ọwa ọjị ụtọ mgbe anyị ga-ete ya ka anyị tata ndụla ahụ isi ike ndị niile gbara okorobịa mgbe ha ga-ela ha ga-alarụ n'udo ndị nọkwa n'ụzọ na-abịa ha ga-abịapụta anyị n'udo ọ dịrị izu ọbụla sị na okporo ụzọ na-achịrị ọbara ụkwụ afụla nwa Afugiri na-eziwo ndị niile anyị mụrụ ka anyị rọpụtara Chineke rọpụtara anyị ha anyị ji azụ ha anyị zụchaa ha ka ha lekọta anyị asị m ụbọchị dị taa ala ọbụla ọla ekpo ọkụ ya dere jụụ mmemme anyị bịara ime taa ọ gaghị ịghọ ọkụ nye anyị ọ gaghị ịghọ ọkụ nye anyị kama ọ ga-eweta ọganiru nye obodo Afugiri nye obodo ọhụhụ izu eke ka o kegboro anyị ọnwụ ike izu orio ya eriojere anyị agaghị ihu na Afugiri o izu afọ ya fọtara anyị akụlụba izu nkwọ ya fọtara anyị ịdịla otu n'aha Chukwu na ka ekere eluigwe n'ụwa o Imela Abiole biko nyere anyị our PG, our chairman and ndị o kwesịrị ka o ruo biko anyị adọọla ọjị gọọjị anyị ji ole na-asị biko ka ha rabụ tebụl niile ma ọ bụla onye na-eme onyonyo coverage ga-eme ka ọjị ruo mmadụ niile nọ n'ogige aka ebe anyị ga-atata ndụ na-arụ isi ike anyị ga-etata udo na ọṅụ anyị ga-etata ọganiru. At this point ana m ewere ohere a ịkpọlitetu our president Ezinne Chief Mrs. Victoria Meribel JP for your opening remarks. Biko ka ịkụtụrụ anyị n'aka onye egwu biko mgbe ọ na-apụta if it is possible give us a soft tune to usher onto the podium our PG. Alakwụkwọ nọ n'aka ebe ndị Afugiri ọ bụ otu ọ dị. Presenting you, sweet mother, I never forget you for the summer when you suffer for me. Sweet mother, I never forget you for the summer when you suffer for me. When I did cry, my mother go carry me. She go say my pikin, when you dey cry, stop, make you no cry again. Audience, praise the Lord. Hallelujah. This program to every one of us. Because over to you, Natatuya, who they will recommend to you, none for them. Ekeria, ever got it to Kenke, go fire your women. That is the address of speech from the Federal Afugiri Federated Women's Wing. Our theme of this year, strengthen our bond through unity. His Excellency, honorable members here present, His Royal Highness,
ndị eze and ndị ugeze here present, the traditional prime ministers, the president general of our autonomous communities, the chairman of this great occasion, our chiefs, ndị eze na nso, ndị eze na nso, our lost spiritual and temporal, our beloved husbands, our outstanding sons and daughters, distinguished guests, friends and well-wishers, all other protocols respectively observed. It gives me deep joy and happiness to welcome every single one of you back home today. Today, August 22nd, 2026. See all your beautiful and smiling faces filled my heart with pride. It shows the strength, beauty, and unstoppable spirit of the Afugiri women. Our theme for this year's homecoming is strengthening our bonds through unity. As the Bible says in Psalm 133, verse 1, behold, how good and how pleasant it is for brothers and sisters to dwell together in unity. This unity is not just a big word or a fancy slogan. It is the solid rock we stand on. When we stand together as one united family, there is no hard times we cannot overcome, and no mountain we cannot climb. Unity is what brought us here today, not just to celebrate where we come from, but to build a brighter future for our children. The journey has not been easy, but we give all the glory and praise to Almighty God for His grace and directions. My people, we have a great vision. We want to build an environment where women can stand strong financially and support our husbands in taking care of our families and developing our community. To make this dream come true, we are officially launching a million naira fundraising today to build an ultra-modern shopping plaza or complex. This shopping complex is not just a building, it is a place of power for our women. It will give us a safe, modern and busy place to do businesses. It will open doors for our traders to grow, our women to be financially independent, and our community to be respectively near and far. So I humbly appeal to our dear husbands, our successful sons and daughters, our distinguished guests and friends. Please open your hearts and hands to support us today. Donate generously to this project as you give to support the women of Afugiri. May the Almighty God bless you, replenish your pockets, and grant you favor.
young nation. Amen. Before I step down, I want to say a big thank you to our royal fathers, our traditional rulers, and the graces. Thank you for your fatherly and motherly love. You are constant prayers and for keeping peace in our land, so our dreams can grow. Your wisdom is our light. So our past women executives, I salute you. You are hard work. You need the solid ground we are standing on today. You pave the way. We are having the touch with great pride and gratitude. And it's so nice, wonderful women, the great members of this union. Thanks for standing by me. Your presence here today proves that when Afugiri women decide to move, nothing can stop us. I am truly honored to serve as your leader. As we go into our discussion today, let us remember the success of this 100 million naira project rests in our hands, with God on our side and unity in our hearts. We will turn this big vision into reality. Welcome home, everyone. May our meeting be peaceful, fruitful, and filled with joy, with love and solidarity. Chief Mrs. Victoria Meribe Ochanawa. Thank you. Thanks to the Almighty Jesus' name. Amen. Biko kakutula nunaka. Adewe kwa mfe. Ahudi mpa ahogogwi miya. Abya kobugi ya. Afugiri wana mmadu. Aibunde agozi. And the audio to him talk I chopotano. All these years, all these past administrations, I are very, very lucky. Iwetandela kotala notayane kulobodo. Ndona nwaku n'obi maka ọdịmma Afugiri. Ndona dị mma n'obi na-anụ ọkụ ịdị n'otu udo nchekwa obodo. Isi ka anyị rụpụta ihe obodo anyị jide nke ọma. Biko anyị na-asị Chineke gọzie gị mọmị. Ala Afugiri chekwa gị. Ọpụpụ na-abata gị ka ọ bụrụ ngọzi n'aha Jizọs. Biko asa akpụrụ nwaanyị apụrụla di ya. Whatever that happened or happened behind the husband, shopping complex Afugiri of our own development. Around the government infrastructure. I am so clear. Ndị nwunye di ụmụ ndị ọga anyị na-anabata anyị ọsọ enyemaka. Ana m ekele ndị ome Afugiri. Most of the development in Afugiri land ọ na-esite na this wing. Ọbịa ka ọ bụghị ya. Ọ bụ ya. Ndị na-ebe ha na-ekwukwa okwu. Ọbịa ka ọ bụghị ya. Awụcha dị. Therefore, Mami ekwuchala. Anyị nwere our PG here. Ọ bụrụ na ihe Mami kwuru eziokwu, ọ ga-esi anyị onye ọbụla akpọwa ụmụ, onye ọbụla akpọwa ndị ọgọ. Our PG ga-anọ ebe a kwuturu anyị okwu, gbaa anyị ume, ihe ajala ukwu, ihe Mami anyị kwuru. Ya mere biko na nsọpụrụ anụmasị PG saa Mami sị anyị kwesịrị inwe in the near few weeks, few months, our shopping complex ka ọ kwụrụ ka anyị nyere ha aka ya raisi anyị ọnụ
ihe o kwuru wee eziokwu ọ bụ ezi na nke gị edeghị ya ede mana ihe ị ga-ekwu dị gị n'obi. You are a very visionary leader. To this I testify. Talk and support our mother. Ndị mi Afugiri mama n'ụwa. Afọ mụrụ eze mama nụ. Ndị nne m mama n'ụwa. Ana m eji ohere a na-ekele our chair lady, the president of the women wing, Ana m ekele ya for her resilience, for her audacity, and for her consistency. O nwere onye ọ gara ewu onye nwe ihe na-eme nọ ọ gaghara esi ka enwe ọgbakọ mana o sipụtara ala ọwa akụ nwaanyị sipụtakwana na leadership a o ji obi ya chọọ ime ya. Ana m ekelekwa ndị ya na ya solo arụ ọrụ a, the secretary and other officers. Let's go away to onye. For them to succeed, I need all your support. And now, Otuni should be after Tanga, they know, that Unu want 100 support for her. Or we are called Wogayano. Or we are called Wogayano. I don't make a loon. Because if you are a good follower, you are a good leader. Or teacher will keep any of you like out tomorrow. Otuni should support you, I can support you now, Jesus. How many group autonomous community? Uronye Mokorala. Umevokwala. I know na eri uju. Mana Bible say eri uju read the Bible. Oya mere mji gusoro nga acha. Ụmụ nwaanyị anyị Mokorala. Ha si na eri uju. Ihela our village head mu. In solidarity Mokorala Okwala sika ha join ya ha. Mana otu onye nwe ike ime ka ụwa kwụsị ọgwụ ya ihe ọbụla ahụ na-eme nụ ụwa gara aga ihu n'aha Jizọs. Otu a m nụkwa m da Afugiri gakwala aga kwa ya. So ana m asị unu nwa ndị hiri ya jala ukwu Chineke gọziere m unu dịka anyị zukọtara taa ịhụ na this 100 million naira automodern complex na arụrụ ya a ga-eru ya n'aha Jizọs. Unu ga-akwụ inye aka ọwụ ochie ama na awụ ochie amọ ndị isi ochie awụghị awụ ha mafu ego na-agagharị. O nwere ihe na-eme na chọọchị anyị in those days. Abụonye Methodist ọ na-eme abịa na harvest asị ụmụ nwoke 1000 ụmụ nwaanyị 500. That is a big error. Mana ọ because ọ nwere ụmụ nwaanyị wụ but let me just apologize. So because of ego ha na-akpata. In my own church, I lay much. I check oto, I lay otu ọbụla, I lay ganya Israel zela wine. I am saying to la hawoko. So ụmụ nọ ga only get to la hawoko n'aha Jesus. Ọhụla this ultramodern complex arụọla ya. Ihu ndị alile m na-ahụ nga. Mandela chọcha Mandela ejinji. Mandi show ndị isi ebe dị anya ma ndị gbara flight lọta nga. Una ga na-egbacha flight bịa laruo ihurukwu lọta emeghị ya. So ana m asị onye nwaanyị ga-egba anya ume. Mgbe ị na-aga ịmakala akpa mabama ya amabama. O nwere ihe ibulu obi na-aga inye. Mana ọ na-ahụla na ha kpọrọ anyị 100 million. So ị ga-enwaba aka. Ihe ọwụ itinye ihe ọwụ ị itinye 100 million ezuo. Bila anyị na-emụta ka onye nwaanyị gbara ume n'aha Jizọs. Thank you, my PG. God bless you. Biko ndị Afugiri ejimohera n'ahụ unu ịnabata okenye anyị, one of us, our great neighbor, a great son of our own soil. Onye anyị na-aga na-ekwu okwu anyị na-akpọtụ ya aha. Onye a bụ Chief Uche Agụọrụ Ikemba, one of our own,
ọwụ onye ama ogwugwu biko ka akụtarị na kasị bịala ikemba ị ghara iwere ego eji na-ekwu okwu ndị ahụ na-anụ ahụ ma na redio ma na TV ha gị hụla anya taa ka ikeletụkwa ndị ome Afugiri anyị. Afugiri mmanụ Afugiri mmanụ ụmụ nwanyị obi dị m ụtọ ịhụ na ụmụ nwanyị kwere launching ịhụ an ultra-modern edifice. It's a sign to show that Umuwanyoho have grown to be independent. Before now, Onane Umuoke Kala se Mola Kwega Ero an event center, a venue, a hall and all that. But today, all women, starting from Afugiri, are redefining independence. I want to thank you all for such an innovation. Though I came here to see my friend, the PG of Home Welfare Union, Aba branch, and also my friend Donowu Ezekweche. But Abilam Oto Village Maya, I remember him mere. What do you buy me? Ono do no there one. Thank you for your eloquent and vibrant speech. Because honest, Agami Wuregwe to the chairman of Memai Chief Okechukwu Ekoba. Because Kaikotuliaka, our chairman Memanya and Alpha. And the chairmanship here, all the Wuria to do. I have a August meeting for us. Thank you. Ndome Afugiri mamani wo. Ndome Afugiri mamani wo. Unabela asem ka Chineke gosi anyị niile n'aha Jizọs. Ọ ihe obi ụtọ ịnọ n'etiti unu dịka ụmụ nwanyị sị na m ga-abịa chia ya this August meeting. I'm truly humbled. I'm privileged. Iwe onye Umekwule Afugiri. Dịka nwaanyị kwufuru okwu kwuru nke a, Chineke emepe ebere. Ibe nne m awụrụ Umekwule ala Afugiri. So awụ nwa amụrụ na ahịa afọ uru ala. Asị m na ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Ihe m nwere ịrịọ ndị nne m na ndị nwunye anyị wo this August meeting has come to stay. Site na amara Chineke, ọ dịghị ihe ịla azụ dị na ya. Ana m arịọ onye ọ dị nga ọ dị ya si Chineke baa anyị n'obi ka anyị mara na o nweghị ihe karịrị mkpụrụ ịhụnanya. And ndị Igbo na-ekwu okwu ha sị igowe chịkata ụkwụ ha gbawa udo. And ama mgbe ọbụla ụmụ nwaanyị bịakọtara n'otu n'ime ịhụnanya, ihe dị ike na ihe dị ebube na-eme. Asị m na Chineke ga-enye anyị mmụọ amara ahụ na mgbe ịhụnanya anyị ga na-eji anakwarịta ụmụnne anyị. Anyị nwee ike ime ka ala Afugiri bụrụ nke a ga-ebuli elu n'aha Jizọs. N'ihi na ụmụ nwaanyị bụ ndị na-ekwu eme otu. Mere ndị Igbo ji sị ọfụrụ nwaanyị a na-epio epio. N'ihi ụmụ nwaanyị ha gbaghalịa nwa izu ha gbawa ngụ ha ya arahụ. Mana ekele ọbụnagịrị
High Chief onye nke bụ nne na onye ndu nke ụmụ nwanyị ọwụ ụmụ nwanyị Afugiri ihe ọma kpọrọ unu n'ihi na unu hụ asa ahụ nwoke ahụ ogo gị ime ya unu hụ nne anyị a unu amara na ọ chafuru achafu. Ana m ekelekwa Chineke n'ihi na ndị nna anyị ha na-alụta ụmụ nwaanyị mara mma mepere n'obodo anyị ji ede mmiri anya a sị m ọ ga-adịrị anyị niile mma n'aha Jizọs. Na-atụfughị mgbe amaara m dịka ụmụ nwaanyị bụ n'obi ịrụ the ultramodern shopping plaza. Ha nwere a lot of projects coupled with their civic center and other things. Anyị mara nke a bụ mmalite anyị ga-ịga n'ihu ị na-eme ya ị na-akwado ha n'ihi na ma akwadoghị nwaanyị ọ dịghị ebe ọ ga-agali. Anyị si site n'ịhụnanya na nkwado nke ezinụlọ n'ihi asị ekwere nwoke fuo obi ekwere nwaanyị tisie ya ike. Ala Afugiri ga-ịga n'ihu, ụmụ nwaanyị Afugiri ga na-aga n'ihu n'ihi na Chineke webatara unu n'ala Afugiri webatara unu ka ọganiru dịrị n'ala Afugiri ka ịhụnanya dịrị n'ala Afugiri n'ihi na Afugiri amụghịrịla otu anyị bụ otu. Ọhịa mere na anyị ji nọọ n'etiti na-emekwana ihe siri ike ana ụmụ nwaanyị anyị ana m arịọ unu agaghị ada mba n'aha Jizọs. Otu ahụ ọ dị na mbụ ndị nne anyị ha malitere ya na-ekwo ekwo. Ana m agbakwa onye ọbụla ume ka oke ajị n'ume ka ahụ na ọkọlọtọ Afugiri ewuliri ya elu. Ọbụnagịrị na Chineke onye amara ya babigara anyị ụba oke ọ mazuru ihe dum asị m na ọ ga-azụta anyị n'otu n'otu ebe mkpa anyị dị n'aha Jizọs. Na-atụfughị mgbe n'aha ndị na ezinụlọ m nwaanyị ọma Chineke ji gọzie m nwaanyị chapụrụ achapụ Sodeme Ugwubi Peace Ekeọba anyị na-echi 100,000 na sọpọtụ ụmụ nwaanyị Afugiri. Then o nwere nna m ukwu mene ya dị na mma ọwa ezigbo nna m ukwu ezigbo enyi m nwoke ọ sịkwa na m were 50,000 sọpọtụ ụmụ nwaanyị Afugiri. Barrister Johnson Nwabeze Kanu ọ bụ onye ofe eme o kwesịrị na ebe a kama o nwere ebe ọ gawara ozi n'aha ndị Afugiri Federated Aba branch anyị ga-ejikwa 50,000 sọpọtụ anyị afọ ụmụ mmadụ. Biko ka anyị kụtara n'aka biko ọ na-aga ozi n'aha ya na-aga ozi n'aha ezinụlọ ya gakụtakwa mmadụ onye si ihe ọma hiri na Afugiri ihe ọma gaa nke ọma ka ihe ọma kwuru n'ala Afugiri. Anyị si na ndị Afugiri niile ihe ọma agaghị akwụ n'ụkọ n'aha Jizọs. Biko ọ bụ otu ọ dị ọkụ otu o kwesịrị ka o lesi na-adị. Anyị jikwa ohere a na-ewu ya nwata na-echekwa ndị eze anyị ole ha ndị omi anyị nọ ebe a ndị ugwu dị ndị chiri echichi dị iche iche nọ ebe a ole ebe ha nọ ha bịa soro ndị omi anyị ka anyị mee mmemme a ka o si ike karịa ka a tụrụ anya ya. Biko ọhaneze anyị anụla olu our chairman nụkwa olu our PG Afugiri Eda Nkem Akọlam. Ọ dị otu ozi asị ka m ziri anyị niile nke a sitere na Ministry of Health Abia State. Biko ozi ahụ ahụghị m dọkịta ahụghị m nọọsụ ahụ m onye na-ele anya ọbara. Ana m akpọtụ onye ziri ozi a Ugwudi Ezi Ama Nwakodu. Biko gbakọlata ka ị bịa zie ndị Afugiri niile n'uju ozi a n'ihi na a na-etinye ozi onye ga-agati ya nke ọma. God bless ala Afugiri. Ụmụ nwanyị Afugiri ma mma nuwo, ụmụ nwanyị Oguchiri anya ma mma nuwo. Aha m Oziọma Nwakodu. Ewetara m ụlọ ozi sitere na Federal Ministry of Health. A na-eme ka anyị mara na gọọmenti echetala ndị agadi. Gọọmenti echetala ndị agadi gbasara ahụike ha.
asị ka m ha gwa unu na gọọmenti si na ndị agadi niile sitere na 60 years ịmara na ịgbaala 60 years gbagowe na-eru na Mọnde na gị bịa na ụmụaka m health center bịa tinye aha gị ma iwu nwoke ma ị bụ nwanyị na gị bịa na health center nọ n'ụmụaka m bịa ka etinye aha gị eru na Tuesday a nwere ndị ha ga-ezite ga-abịa ime unu capturing mgbe a ga-emechi unu ya unu ga na-anata ọgwụgwọ n'efu ihe ọbụla nke na-arịa unu gọọmenti ga na-agwọzi unu ya n'efu nke a wee ozi nke asị ka m bịa zie unu dịka anyị na-eme nke a ka onye nwe anyị ma n'aha Jizọs. Amen. Ihe niile anyị na-ekwu okwu ebe a bụ ọganiru. Biko ana m anabata Royal High Chief Obinna Ekoba. Biko ka anyị kọtakwara aka RHC. Lanya onye immigration a ikinye m paspọtụ m ahụ taa. Biko anyị ga-aga n'iru ihe na-aga ịba n'ime ugbo a bụ march past ka ha rabụ ndị niile ndị nọ na ejirimara march past ndị ome Afugiri unu get a set and n'ọnọdụ nke a ọ bụrụ na ọ dị obodo na-ejighị uniform biko unu gị biko ndị niile na-ejighị uniform bịa unu ga-anọ n'ahịrị ndị eji uniform biko unu ga-anọ last unu ga-anọ ala azụ ya bụ inye ha covering fire. Ọ bụ inye ha covering fire. Okay, biko asị ndị na-abịata je health center ụmụaka m unu gị ji NIN ndebanye aha nke Nigeria NIN biko dịka m kwuru ya march past and our mom make him guzo ịnara salute mgbe ha na-abịa ama m na press man ị ga-akụpụrụ anyị egwu ndị ome Afugiri anyị ga-enweta na once a soldier always a soldier, once a gallant paramilitary always a gallant paramilitary. Press biko a ga-etipụrụ anyị egwu anyị nwere onye ọbịa pụrụ iche n'etiti anyị. Eji m aha ndị Afugiri na-anabata honorable Adanna Onwuka. Adanna, God bless you. You were okay, Adanna, yeah? Adanna Royal High Chief. Egadika Elvido, my brother. My boy, there was a camera about. Because ndị niile na-eji uniform all the villages anyị ga-ahụtachu n'ebe a one after the other. Ka ha bụ ndị uniform unu ga-anọcha n'azụ anyị ga-ahụta kuru si n'ebe this marching parade. Osakonade, ana m ekele anyị UC Ikemba ọhụrụ. God bless you. All right. Ndị ụmụokoro ala unu ji uniform. Mbalaga n'ebe ahụ. Alaga nị. Ndị ụmụokoro eze soro. Ndị ugbo ose soro. Welcome.
iteghete iri na otu. Ose tiene. Wabula unu mere ọwụ machi. Unu na-agbagode nkwa gbara ya rute nga ọ machi taa wụta. Taa wụta Afugiri mamano.
Representation. Representation. And as a representative, and I can't represent my Facebook. How was that? Ó máa ń gbé lórí ọdẹ ọrùn. Àkọ́kọ́ ẹsẹ̀ wádìí lọ́bì. Ọ̀ya rẹ̀. There is respect. There is humility. There is submission. Hallelujah. We are proud of you. Hallelujah. Jehovah. I am the organizer, the coordinator. I am the secretary. Afugiri, a great community, a great autonomous community. Very, very tantalizing. Very, very sensitive. Very, very good and good looking. Highly good looking. Yes, submission to the president of Afugiri. In terms of our community. Wonderful. High chief and the water. Hallelujah. Hallelujah.
brand. The township brand. Oh my God. How's that body? I'm gonna make a new for finding time to come and do stuff. Finding time to come and celebrate. Ọba títí ní káfá. Títí náà ń mọ̀ olùkọ́ta ya báyìí. Olùkẹ́rẹ́ lédèégo. Olùkẹ́rẹ́ fún yàrá. Lẹ́fù òkè. Lẹ́fù ọ̀kàwá. Màá tó ká ìdí lóṣù nàdá nínú. Náà Jesus. Àwọn ìpàdé. Káwọn ní township run. Àwọn ìpàdé. Alákùnrin náà kẹ́ bá. Olóńgbò ní Sabran. Olóńgbò ní Port Harcourt branch. Olóńgbò ní Rosity Abuja. Olóńgbò Sabran. Gbogbo alábẹ̀rẹ̀ bá ta. God bless you. Hallelujah. I'm giving you an extra time. What is it you are to match the way down? Out there. Able to ever 1,000. Anybody I can make it open. Wonderful. Wonderful. Up to 1,000, 1,000. Okay.